Ndewono ụmụ akwụkwọ m. Today we're learning about Igbo numbers. Ọnụọgụgụ Igbo. Ọnụọgụgụ Igbo bụ Igbo numbers. 1 otu, 2 abụọ, 3 atọ, 4 anọ, 5 ise, 6 isii, 7 asaa, 8 asatọ, 9 itoolu, 10 iri, 11 iri na otu, 12 iri na abụọ, 13 iri na atọ, 14 iri na anọ, 15 iri na ise, 16 iri na isii, 17 iri na asaa, 18 iri na asatọ, 19 iri na itoolu, 20 iri abụọ. At this point, I want you to take note of something. I said 12 iri na abụọ, meaning 10 and 2. But 20 is iri abụọ, meaning 2 tens. 20 iri abụọ, 12 iri na abụọ. Now let's continue. 21 iri abụọ na otu, 22 iri abụọ na abụọ, 23 iri abụọ na atọ, 24 iri abụọ na anọ, 25 iri abụọ na ise, 26 iri abụọ na isii, 27 iri abụọ na asaa, 28 iri abụọ na asatọ, 29 iri abụọ na itoolu, 30 iri atọ. I also want you to note at this point that 30 is iri atọ, that's 3 tens. 13 iri na atọ, 30 iri atọ. If 20 is iri abụọ, 30 is iri atọ, it means that 40 is iri anọ, 50 iri ise, 60 iri isii, 70 iri asaa, 80 iri asatọ, 90 iri itoolu. Then what is 100? 100 is narị. 100 is narị. 100 otu narị. 100 narị. 100 otu narị. Meaning that 200 is narị abụọ. Narị abụọ. In 100, the otu came before the narị. But after 100, from 200, 300, 200 will be narị abụọ, 300 narị atọ. Yes, we'll be just stopping at this 100 in the part 1 of Igbo numbers. But I need you to write back to me what is 31 to 40. So I need you to write it in the comment section